Osote ọkaokwu na ọgbakọ Anambra Steeti, Right Honorable Chukwuma Okoye, abụgoro onye ụmụada Amawbịa bụ ndị eji ụgbọ ọgịlịga wee malụ na kansụl ime obodo Ọka South kwanyere ugwu n'ụdị pụrụ iche. Ya bụ ihe mmemme were ọnọdụ n'Amawbịa Town Hall Field. Ndị eji okwu ha agba izu sitere na steeti a nakwa ebe ndị ọzọ, nakwa ndị jeburu n'ọgbakọ n'oge mbụ, na ndị eji okwu ha agba izu na gọọmenti n'ọgbado, nakwa ndị nwere ụlọ mmepụta ngwaahịa. Ka anyị si na Chibụzọ Obidike ka o wetara anyị akụkọ a. Bụ onye na-anọchite anya ọgbọ nta nkwado Ọka South Constituency 2, bụ ezigbota nwa afọ Amawbịa eji aha ya agba izu, ma bụrụkwa onye a maara maka onyinye afọ ọma ya nakwa ọrụ pụrụ iche ọ na-arụrụ ndị ọ na-anọchite anya ya n'ụlọ omebe iwu Anambra Steeti. Gọvanọ Chukwuma Soludo, nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa Chief of Staff ya, Maazị Ernest Ezeajughi, kọwara Honorable Okoye dịka otu onye n'ime ndị na-akwalite ọrụ mmepe na steeti a. Onye ndu ụmụada Amawbịa, Oriakụ Ekene Nwanna, site n'ọnụ Oriakụ Ngozi Obiajụrụ, kọwara na ya bụ mmemme bụ nke ụmụ nwaanyị chịkọbara iji nabata, kelee ma gbaa nwa ha ume maka erere ọchịchị onye kwuo uche ya ọ na-ewebata n'obodo ahụ ya nakwa n'obodo ndị ọzọ mejupụtara Ọka South Constituency 2. Oriakụ Nwanna kọwara na nke a mere ha ji gbakọọ ọnụ iji kpee ekpere ma yọta amara Chineke n'isi ya bụ nwa amadi, ka o wee gaa n'iru na-arụ ọrụ ya maka ọdịmma ndị mmadụ. Onye ji ọkwa Traditional Prime Minister nke ya bụ obodo, bụ Chief Nnaemeka Mmaduka, onye kwuru okwu site n'ọnụ Chief Felix Nzeamalụ, kọwara na akụkọ mgbaàmà gbasatara Honorable Okoye na nnọchite anya ọ na-anọchite n'ụlọ omebe iwu Anambra Steeti bụ nke a na-ekwupụta n'obodo niile bụ ndị ọ na-anọchite anya ha. Onye jibu ọkwa minista na-ahụ maka ihe gbasatara ụmụ nwaanyị na Naịjirịa, bụ Oliakụ Josephine Anini, nakwa onye ndu ndị ụmụ nwaanyị n'obodo Amawbịa, bụ Oliakụ Cecilia Anekwe, kọwara na ya bụ mmemme gosipụtara ụdị nnabata nakwa ịhụnanya bụ nke ọnụ enweghị ike ịkọwapụtachasị metụtara ụmụ ha nakwa obodo ha n'ebe ọ gbasara ịkwalite ezi akparamagwa ya nakwa ịrụ ọrụ maka mmepe obodo, ma kwezie ya bụ onye omebe iwu nkwa na ha ga-aga n'iru na-enye ya nkwado ma na-ekpere ya ekpere, ya nakwa ezinụlọ ya. Na nzaghachi ya, ka Honorable Okoye nọrọ kwupụta afọ ojuju o nwere n'ebe ndị ụmụada Amawbịa nakwa obodo Amawbịa na izugbe nọ maka nkwado ha na-enye ya, ma kwee nkwa ịga n'iru na-arụ ọrụ maka mmepe obodo. O kporo ọkụ ka e nwee ọnọdụ udo n'obodo Amawbịa, ma gwazịa ndị obodo ahụ ka ha ghara ikwe ka ndọrọ ndọrọ ime obodo kụdaa amụma udo a na-enwe na ya bụ obodo.